ọjọọ onye kwuru ya agwa ya sị na nwunye nwanne ya nwoke kwuru. O wee sị ya na ọ bụrụkwa eziokwu na o nwekwe mgbe ya ji wee kwu wee si edi wee nya nwee ndidi ka nwanne ya nwoke bịa ka a chụọ ya. So nwanne ya nwoke wee bịa wee chụba nwanne ya nwoke wee sị ya na ya makwa ife nwunye ya na-akọ na o nwere mgbe ya na ya na-abọji wee kalị such thing. Ya mara ebe akụkọ nke esi ya gba nwunye nkịtị na ọ na-agaba ile. Ịgbagolunu they reassured her. Ya gbakwa nkịtị mana n'ime onwe ya na afụgo sign of mmighalị before ihe a wee mebe o mana ọ dịbe strong ịmagonu. Ọ sị m ọkwana ya gba nkịtị kedu ife a ga-eme. Ọ na-agakwa ọ sị m that na nwanne ya nwoke na this guy no 5 and 6 ma ihe 5 and 6 fa na-abụ na eyigeli akwa like I said before. So na that turu ma ebe fa na-alalụ na fa na-alalụ na ya bọsọ ọbụla fa chọrọ ịnalụ ụlọ maka na ọ bụrụ mgbe ọbụla ị na-agba moto na-aga na-echigakwa ya tọ ihe na-ekwu na o wee no one day according to that guy ya eteta ụla na ya fụrụ nwanne ya nwoke ya sị ka eze bọsị ihe nke a bido because na fa na-abụ n'edine n'ofu bed na onye binye otete ibie na fa na-aga ọkpa ịra osi ife nke agbasasị anya akwa ịghọtago. Ya gbakwa nkịtị sị ka ya jesa arụ n'ụdị ihe emenụrụ bọtụla nsogbu adọrọ arụ afọ ka ya na-akwadozi ka asa fon ya ring ya. Ọ bụrụ nwanne ya nwoke na-akpọ enyi ya nwoke ọ hapụrụ n'ụlọ wee jebe ọlụ. O wee sị ya nwoke kezi ụdị omume imere ha kedu ife na-emenụ. Ọ sị anya hapụgodu na o nwere ka o si wedu na o nwere ife a chọrọ ịjụ ya. Ya wee sị ya kedu ihe ọnwụnwe ihe anyị karị. Ọ sị ya mba na o nwere ife a chọrọ ịjụ ya na ife a chọrọ ịma bụ ya gwagodi ya ife ahụ ọ gwara ya maka ụmụ ọlụ ndị na-alụlụ ya ọlụ outside. Enyi nwoke wee sị ya ka eze ebe akụkọ nke ọ sị anya sagodi ihe a gwara ya anya hapụgodo emezie ka anyị the details. O wee sị ya na ya gwa gị wee sị gị na aka ị na-enye ndị ọlụ gị na-alụlụ gị ọlụ outside adọsịrọ mma na ọ ga-eme ha do slow na ọ ga-eme ha ma ha anaghị arụ ọlụ ọfụma ịmagolu gwabia okwu ndụmọdụ ya anya tilife anya apụghị ịghọtago. This guy wee kwube nnọọ kwugide kwusie ọ sị to his greatest surprise na ife a nụzịrị nwanne ya nwoke kwuru bụ ọsị ụmụ ọlụ unu anụghị ife ọga kwuru ya wee kụja. O wee bụrụ na o tilifonu na speak out wee kpọkọọ ụmụ ọlụ wee na-ajụ ya ajụjụ ọ na-ajụ ya ya wee were obi niile na-agwa ya sị na ya na-agwa na nwanne ya nwoke na ya na-agwa na enyi ya nwoke na ya na-agwa ọgụ ya nwoke na ya nwụrụ na ihe a bụ nnọọ set ya wee kọtụọ fon maka na ihe ọ na-akọ kịta bụ ka ọ kpọziri nwanne ya nwaanyị bụ onye na-akọlụ m akụkọ bụ enyi ya nwaanyị wee na-agwa ya na-asị ya na nnekwa ife nwanne gị nwoke mee n'ife nke gbasasịrị anya na ya makwa ife ya mere na ya mara ife o ji wee kpaa ụdị agwa. Nwanne ya nwaanyị wee sị ya na agwa na o nwekwe ka ọ dụ emesie ka a jụọ nwanne ya nwoke ya wee kpọọ nwanne ya nwoke wee jụbịa wee sị ya ka ezi ụdị omume bụ ihe nke anọ. Ọ sị ya na o nwee ka o si wee mapụta na o nwee ka o si wee dọsị ya na ihe a bụ bitere na o nwee ka ọ dị. Ọ sị ya na emesịa fesatụlụ ịgbagolonu o nwere onye a ga-eme ụdị ife a ga-adọ happy maka ihe a bụ nnọọ n'iru ụmụ ọlụ niile ihe a bụ nnọọ set ịgbala set ya gị apanye gị enu. Fana bụ ebidokwa weli enwebe okwu nya chekwa na egwuregwu fana bụ ebido weli enwebe okwu. Chetakwa na nwanne nwoke sị na fa ga-esatụ ọsị okwu na-aga na ya nwere ife a ga-eme ya wee jekwuru one guy na-esokwa ha atọ kama na ha na-aba adịrọ too close wee yọbịa wee sị ya biko ya ti ike n'ọnụ n'okwu ka o dozielu nwanne nwoke na enyi nwoke na ya adịrọ happy etufa si eso onwefe ịmaga onye ife do na park. Ọ sị m ya nwere na the greatest mistake ka ame na ya nwere ife this guy mere eme otilu nne otilu ose otilu ogiri wee jekọ si akụkọ wee nya escalatezie na ife a na-anụzikwa bụ na ya na-akwụlụ the guy ụgwọ ụlọ na ya na-ezulu ego na-enye the guy na the guy ijekwe na-agwọ ọgwụ na the guy ijekwe wee jide ọgwụ jidie the guy ijekwe wee enye nsị ka enye ọga nwe ebe afọ. Ọ sị m ebe akụkọ niile si wee pụta ka ya mụrụ ebe akụkọ niile si wee pụta. Ọ sị m nne etu ka a si bụla anya n'aka ndị ebidokwe na-ekwu a na-ekwu na ọnyanwa na-ekwu na ọdị boy si na the guy gbara ana na-ego ka anyanwa buru ịgbago na ọnya na handụl ego wee je gbalụ the boy ana ya jikwa kwụọlụ the boy ụgwọ ụlọ a jikwa wee mee nke a.
ọsị m ike kwụla ọtọ gwa ya na ya mụrụzikwa etu a si etinye ọnụ etinye na ya mụrụ. Ọsị m nne ka aka na-ekwu nwanne nwoke bụla akụkọ ọbụnele oge ya nwoke na nwanne ya nwaanyị. Ọsị m ike kwụla ọtọ gwa ya na ya mụrụ ka ife nke dị adọ, na ya mụrụ ka ife nke dị adọ, ya amaghị na-ekpe ya na-ayọ enyi ya nwoke, ya na-ayọ nwanne ya nwoke, na ya mụrụ onye a ga-efesi efesi. Ya jụọ nwanne ya nwoke na-asị ya ka ezi ebe akụkọ nke si. Ọsị no that guy nke ya yọrọ ya bịa nyelofe aka na ọnya nwa escalate the whole thing. Na-echekwa na egwuregwu na etu ka ya si nọrọ na shop one day na-alụ ọrụ, nwanne ya nwoke kpọọ ya sị ya ya jekwa egwe enyi ya nwoke ya si na room afọ pụọ na o nwekwe ndị na-abịa for him. Ka ya dobedete fonu kunye jee gwa na enyi ya nwoke ife kwuru. N'ilute ebe afọ bụ na ndị afọ anọgoluli before. Ihe ha kụrụ this guy. Ha kụọ this guy beyond ya ekụsị anya hands down. Ọsị m nne. Hai! Ya weli isi na-eje ije. Nye nwere ya ike kwụla ọtọ gwa ya. Nye welu fonu kpọọ gị ya nwoke sị na nnekwu ife na-eme na. Oge ya nwoke wee sị anya gwa the boy ka ọ kpọọ ya. The boy wee kpọọ ya maka na fa kụsịalịa ife o. Na lia fonu na lia credit card ya bula akpa ya. Aka na-ekwu ha withdraw ego niile dị na akaụntụ ya. According to the boy, ife the boy na-akọlụ nyanwa. So ka akpọsịzịla oge ya nwoke gwa enyi ya nwoke ọkpọ oge ya nwoke. Those things ha ga-ewechiga enye azụ mana ego dị na akaụntụ ewegoro na enwere ego dị na akaụntụ ya according to the boy. Ọsị m ọkwa ya si ihe akwụla ọtọ gwa ya ike merụsie this guy arụ. This guy bịazi ọrụ ọnọrụ sọsị anọ kụọ. Because na ifulu that call akpọrọ ebe ụmụ ọrụ niile nọ, everybody is against him. Ọ na-anọjuzi after 2 days ya na-abịa ọrụ nwanne ya nwoke kpọọ ya sị anya kpọọ oge ya nwoke ya gwa ya na enyi ya nwoke tụkwuri ọgụ na-akụ ya ife na shop ya na park as we speak. Ọsị ya kịta ọsị ya ọsị m nne n'ife gbalịa n'obubu maybe nọ maka ihe akọrọ ya 2 days ago. Na another thing gbakwalịa n'obubu ka oge ya nwoke send ya ndị ga-egbu ọgụ, ndị ga-akwụsị ọgụ ụmụ okolobịa before baa n'ihe ọzọ. And na this guy n'ife akọrọ ya ka dị too much. Ọsị m nne ya wee welu fonu wee kpọọ oge ya nwoke. Oge ya nwoke wee si oke na jebe na ya ga-eze ndị mmadụ ka eje gbuso ife ọbụla na-eme ebe afọ. Ọsị m ọkwa ihe a ka ya melụ. Ka a lutezile na park na ya fụrụzi enyi ya nwoke o. Ya fụza nwanne ya nwoke ka ọ na-amachagharị tekizi over ọlụ enyi ya nwoke na-enyezi command.